ndị na-anwụ ọnwụ ike na Ogbanje bụ ndị na-akatara na akalaka na abaja abịa ndị na-ewere purpose of coming to this very planet bụ ife na-anwụ ọnwụ ike. Mgbe ọbụla ị lọwalụ nlọ na-abụ onwe gị ebe ị na-abanye ụgbọ maọbụ ebe ị na-abanye moto, ị ma na ndị otu gị akpọbago gị. Is either you declare the call or you answer the call. Ka gị esi wee declare the call. Let me now tell you. Obodo na-adịba asị kedu mgbe dị mma iji wee chụrụ ndị aja, kedu mgbe ị kwesịrị iji wee na-achụrụ ndị aja. Let me now tell you. And high rank Ogbanje does not last in this very planet. Kedu ebe a na-afụfa? Fa bụ ndị a mara oke mma. Ndị mara oke mma. Many of them ewutere na ba ga-abịa ụwa. Many of them si na ọ dapụta na ba ga-abịa abịa. Ikezi ofu onye ebula aja bịa. Yọbasị na ọ mụtara nwa. Maọbụ otu a ụfọdụ ga-abịa be m duluva je kpebe ekpere ka ba mụta nwa. Onye bụ emegide. Ogbanje nọ n'ụgbọ ejili maka otu nsi wee na-aya ahịhịa na mụ na-enyebe oke. Maọbụ na ba laikele m. Maọbụ maka mụ na ya nọ n'ovu ụgbọ. Ikezi ọbụna from ụgbọ si wee bịa ụwa. Ka ofu one of my friends ga-asị ka abịa mee ọbụna akalaka dibịa ma na mụ na-emezu na mụ yọrọ ebe ọbụla yọrọ ka ba meelụ m. So therefore ka ba zie ofu onye from ụgbọ abụ ka o jee fulfill the destiny of this very woman. Nwaanyị a na-agọlụ ka ọ mụta nwa. Abaga n'afọ the woman. Ofu onye soro the woman na before ofu onye abụ na-eso the woman wee na because before he were a ticket to cross to this very entrance, he elite akpọ kalete. Ebe abụ gị ya dị wee nwụọ iyi ụwa. Ebe abụ gị ya dị wee nye gị akalaka. Ebe abụ gị ya dị wee kwuo ebe ihe abụ. Ebe abụ gị ya ekwu mbọsị ị ga-anwụ. Ebe abụ gị ga-ekwu mbọsị nke a ga-eme. Then n'ime ụgbọ anyị ahụ, anyị kwuru na time ụgbọ anyị ga-eji wee pụọ bụ ebe 6, for instance 6 nke mgbede. Mana ibe a niile na-eme ebe 7. Mana anyị kwuru na ụgbọ anyị ga-apụ ebe 6. Nya bụ na ndị enego anya ọ bụ na 6 o'clock anyị kwuru na ụgbọ anyị ga-apụ na time karịrị nne. Ndị nwa ga-anọ ebe n'ụgbọ na-ejist na-akpa nkata na-egwu egwu ọnwa na-akpọ ụga anọkata ịfụ ndị na-akụ azụ welike ịgba gị ya na onwe mgbe ha bụ ịnọkata ịbụ ọkụkọ na-enwu na mmiri. Ndị na-eche ndị otu betere ụwa ọva bụ ebe ahụ ịnọkata na-anụ sandụba na-eme mkpọtụ na-akụ aka na-agụ egwu. Ọ bụ ndị na-eche ndị otu bebere ụwa bada ebe ahụ banọdụ na-eme so many merriment nọdụ n'ụgbọ ahụ na-eche ndị pụtara na wee pụtawa anyị niile wee bịawa. Ndị na-anwụ ọnwụ ike na Ogbanje bụ ndị na-akatara na akalaka na abaja abịa ndị na-ewere purpose of coming to this very planet bụ ife na-anwụ ọnwụ ike. Babụ ndị na-anwụkarị ọnwụ ike. Ọ gwara Ogbanje na-akata na akalaka na ọnwụ ike ka nya ga-anwụ. Ikezi idinago na bed nwụọ too much. Na sense ebe ọlụwa nọ na bed ka ị na-edina anwụ. Ezi ka ị na-eneke na accident ka ị ma ka o si adị na ịchọ ka accident gbuo gị this time. Kalịa na akalaka. Maka na otu anyị si eche na otu fa si eche ada abụọ. Your thinking and the thinking of the underworld are never the same. Anọdụ n'ụgbọ. Onye ọbụla wee pụsịsị ya n'ime mmadụ 20 ahụ abịala ụwa weli purpose baji abịa ụwa onye ọbụla apụsịsị ya jebe obodo ọbụla. Ndị nke nọdụ n'ụgbọ atọf ibe niile nọ n'ụgbọ onwe ndị kwulu na onwe ibe ga-eme ka pụọ n'ụgbọ a na ya ga-anọ n'ụgbọ a. Nchọ any of my friend nchọ somebody si na ọ ga-anọ n'ụgbọ mụ na ya dị n'ezigbo mma mbuli ibe mbụ wee bịa ụwa bunye si ya na-edolu m ya anya. O nwere ụgbọ ọbụla dị empty. Onwe ndị na-edolu m ibu m anya, onwe ndị na-edolu anya ibu anya anya, onwe ndị ofu onye na-edolu mmadụ 5 ibu anya. Anyị niile wee bịaba ụwa ibe anyị ji wee bịa ụwa o na-edolu ya anya ya na-echere anyị nche. Nne di anya bụ ka anyị wee easy access mgbe ọbụla anyị niile particular thing n'ime nya bụ akalaka. O nwere onye bu akụnụba niile onye ebu wee bịa ụwa wee buru ya pụtara. O nwere so many good things dị na akalaka bụ na ọ na-alụsị obodo gị ka itili ya. O nwere so many good things dị na akalaka bụ na mmụọ inyere bụ mmụọ ikwu nne gị. O nwere so many good things dị na akalaka maka mbọsị ọ bụ na ikwuru obodo ị na-eje spirit niile dị n'obodo ahụ ga-abịa ka ha mee gị accompany to your mother to the family ị na-eje. Ewee kpakọba
Onya ka oye ji wee bụrụ ijele ịgba aba asị gị jee dokwa ogugu be nna gị ka ilite awele abụrụ na ogugu na-enye gị awele owelu nọ nke inyelie ka ọ ya enye gị mana enyi irili ka ịkwụ anya ụgwọ ji wee jidele gị nya bụ ibe. Anyị niile wee gawa wee lue n'ụgbọ wee banye wee transpọtụ anyị to famili dị iche iche anyị na-eje. Mbọsị ọbụla ọ ga ọnwụ onye ọbụla duru ndị otu gị ga-agba gị na olugo. They will be the one to remind you na ịdị ikwulu na ị ga-anata oge dị otu a. Mgbe baba gwara gị ya is now left for you ka ije mebe peace ka ihe ọba gaba chekwuo gị ma ọ bụ na time ụgbọ unu ga-eji wee pụọ elu be maka na in that boat there are people that are missing you. Fabra Jod. So many people are missing you in that boat. Being a phone working in a midst of them does not mean in about meaningly harm to you. They are the ones missing you. Imanangena your mother will capable of photo to Ogbanje. She no football weapon. Unu na babble friends. Mana your mother say koje. You see how kie ni ga choti ya. Ni ga si na ru ya weapon. O mother gede ka nwa. Mana your friend dey come. Ikezi eche ki wa kwa na itoli na mo. O mother gede ka nwa. You see na ru ya weapon. Mbabu no lulu your time. I ga-eji we na chi yeta azu. Those your friends you ebido we chota bagi. Baba go. Levage ke na taba. Nge na taba. Na time you gwalaba na ya bata elugo. Onye otu ya batale ba nwuli ya. Anasi ya onye otu ga bata baso na o ka fogulu obele na o si na ya bata ebetu. Ebetu nu ga na eche. On a lure and 130. On the bag of prepared in a yabata. Olelu 145. Obago is a Padobequa. You can say, while you see an open old bubble, or check open over a Ganyabia or looking. You can say, Bolon wine, Babu Giga Dima, or Bologna to Gaga Bataganafo. On the course on a wine would Dima. Loba John Law, Noga, one half female. Why you waking one half female? Or Bolia Buno to a Belia. Only one yamolo mamocha mwamolo moro ndi otuko otu Ogbanje obo nwa Ogbanje ko ama mmenugo na nwanyi di ime nwanyi abụ nwa immediately nwanyi mụrụ nwanyi nwanyi mụrụ onwo ema na ndị otu ebele bịa dulie nwa abụ nwanyi abụ mụrụ bụ onye kachacha wee vu ya n'anya na mmụọ na ugboba nya kachacha wee bịa onye na-eme isi ya onye ọgbara nya bịa duti ya ikaza ụwa atọba ya ụtọ maka na ba ga-abịa lele maka na ụwa ga-atọba gị ụtọ ụwa na ụwa ga-atọba gị ụtọ mana na mmụọ panọdebe afụ na afụ ka ị na-ata. You are just enjoying suffering. Anwụ a na-acha gị bụ suffering. Ahụhụ ị na-ata wee na-aga ije bụ suffering maka na mmụọ bụ ife ọ bụ na ọ chọrọ mee. Mmụọ nwere ike ịgba 20 ovu anọdụ Togo, ovu anọdụ Abidjan, ovu anọdụ London, ovu anọdụ Nyabo. So that their witch adigo master to them. Fana afugas na ịchọgodi ije Lagos wee baga moto wee nọdụgodo chiri uche n'aka nọkọta moto ejie break obi amapụ gị fana afọ ya asị afụfụ. Fana afọ ya asị afụfụ. So many of them nọkọta ba tageba negide ga abasị gị nge bịaba. Ọya ya bara anụ gị ba kpọwa gị. Chọọ ka isi n'ọya na abụ ọya ka ị na-ata nge bịa ka ị naba. Bịa ka ị nataba. O nwere Ogbanje na-adịra ekwu si bịa duti ya na nya ga-eji aka ya wee nata. Ọ ga-enwu n'ihi si ma ụwa dị mma ma ọ dị njọ na nya ga-ana. Ụdị Ogbanje nwa bụ ndị na-adị prepared, everly ready to go back. They are always ready to go back. Agree with me, no one of your friend, maybe your mother's friend, maybe your auntie. Malu no gamu, or mangu no gamu, manogana to Lumia Ninu. Onya Bogama no gamu, okay, what Phyllis no gamu, manoman where grandmother. Okay, Jim Babo, Mbosia Bogamu Koga Suchachaquia. Ojena Milibo Nade, Mozio Nade, Joe Jessia, Suchachaquia, Suchachana, Obloena Lolubo, that year Koga look at our roll.
ọbụla akpụ ka ọ na-akọ ọkọ akpụ and akpụ ya ga-emete very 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 rich. Ụdị mmadụ ada ayọ ọya wee na-anwụ. Ụdị mmadụ ada ayọ ọya wee na-anwụ. Haira ka Ogbanje olula na that particular hour oge ji wee nwụọ olugolo enu bed maọbụ ọnọdụ n'oche. Many of them bụ enu bed ka ha ga-anọ. Fa like ka ha nọdụ alone. They would like to stay alone. That very moment ọnwụ bido gbawaba ndị otu bido gbawaba they would like to stay alone. Ojo olugolo enu bed. And the funny thing ị ga-eji wee ma na ọ kwadoro ọnwụ ya kwado bụ na ọ ya ejeje chọrọ ezigbote akwa ọ na-eyibe. Ezigbote akwa ọ na-eyibe maọbụ akwa ya o yicha akwa okitiche dozichi onwe ya ọ bụrụ nwaanyị ọ teje my eye pencil dozichi onwe ya ọ bụla ịchafụ ọsụwa odina n'elu bed uje itinye nya aka ọzọ bụ na ọgbasighị ike ọ bụ na ọ nafeligo. Mgbe ọbụla ị lọwalụ nlọ na-abụ onwe gị ebe ị na-abanye ụgbọ maọbụ ebe ị na-abanye moto ị ma na ndị otu gị akpọbago gị. It's either you decline the call or you answer the call. Take yes where decline near the call. Judge aja ka ịgbaba na olube bachekwuelu gị ị nwere ike ikwu na ụwa anụ nwa na ị ga-anata ebe 2 n'ụgbọ unu. Ụgbọ unu ga-anachi ebe azụ ebe 6 mana gị kwuru na akara aka gị na ị ga-anata ebe 2. Ụwa anụ nwa tọwa gị ụtọ ị nwere ike iwere ibe ndị abụ iji wee sị na ị nwere ike ịkwakọrọ ibe ije na mmiri maọbụ ije n'aja agụ maọbụ ije n'ezi ijeje chụọ aja kpọkwe ndị otu gị ịgbabasịba na ekwenụ na ga emesibe ebe ebia na o nwere so many things ị chọkwuru ime babiko bachelụ gị na gị chọrọ ịnọ nka ibe omenizili bụ na ị na-agwaziba na ị ga-anata ma ọ bụ na ụgbọ eju iwe ka ebụzi the last person ga-abata mgbe afọ ọbụla imechega akara aka gị mana mgbe abụ ị na-achụ aja does not mean na mgbe ikwuru ya ebe niile ekwe. Some people ga-ekwe why some people ama nkwe ewere ka ọ bụrụ your closest friends bụ ibe ama na-ekwe basị gị mba kaba nọdụzi otu a kaba na-eme isi gị mba ị ga-anachieta azụ. You need to convince them. Ọnya ka o ji wee dị oke mkpa na ịnọkata ije chụpụ aja chụọ aja mmiri ịnọkata ịchụpụ aja ndị nwụrụ anwụ. Aja abụ ị na-achụpụ bụ na ị na-agba ndị otu gị ọnọdụ ka mụ na gị kịta nwa bala ụgbọ wee jebe Lagos anyị bala moto anyị dị 50 wee banye Los Rolls bus wee jebe Lagos anyị bụ friends anyị si ofu ebe wee jebe Lagos ruo Lagos mụnwa wee jebe trade fair onye nke ọzọ jebe Alaba onye nke ọzọ ejebe ebe nna and anyị kwuru na ebe 4 na anyị ga-abanyekwa moto ka anyị nachietebe azụ onye ọbụla wee fusachi jebe ebe ọbụla dị mma. N'ime ebe ahụ anyị jebe driver na-eche anyị and so many people na-eche anyị anyị na-wee pụọ onye ọbụla wee jebe mkpi ya o wee lue taa mama m gwara unu si na ọkụ otu driver sị m nke ihe na-apụ na ka ọ dapụkwa na ịpụọ na ilu ebe ahụ ị gaghalịba kedu taa m ihe eji wee nachieta azụ n'ụgbọ nsụ n'otu mgbe my friends mụ na ba nọ n'ahụkụ sịba na 2 o'clock na mụrụ ya bata na m ya nachieta azụ n'ụgbọ moto anyị apụ ebe 4. Moto anyị ga-apụ ebe 4. Moto anyị apụ ebe 4. Oluzi ebe 2 o'clock abụ mgbalị nke bụ my friend sị gị na m na-anachieta azụ na m ga-abịa mgbalị driver mgbalị everybody nọ n'ụgbọ ka onye ọbụla jụ m keta m mmejikwa nachieta ka ọ dabụ na nlu ebe a oluzie taa ma achọwa m achọ si na ebe 2 na m anachieta ba na ebe 2 ọ bụ na ọkụ otu ahụ ọ bụ na ịfọrọ m kedu ihe ị ga-eme as my friend. I want to hear your comment. I want to see your comment. As my friend m gwa gị na 2 na m anachieta n'ụgbọ ahụ ọ bụ na olu otu ọ bụ na ịfọrọ m ka ihe ị ga-eme what will you do? Abụ m your closet o nwere among all your friends o nwere onye bụ na ịda like ka onye nọ ọlọgwụ without afọ ya ọ bụrụ na ịfọrọ ịkpọbịa ya na phone gị na-eji stibe abụ m that kind of person to you and ichego m time m gwa gị na mma abatara m abatabe what will you do? Then o nwere one funny thing unu ga-ama o nwere ibe mekọtara ka ụgbọ Ogbanje iji wee bịa ụwa anụnwa ụgbọ bụ move without you. This can never happen.
It can never happen. Open no Bobby Jubego, no Lubego time, who get you up one, open Epotaro. You might even do to Gigama, Babeba Kubugi. Only have a mother Gakata knows as no one have an either Koliagba. One that is missing. That if you go on the young one, on Ogbanje. If you go somebody knock at TBC, or somebody or down. If you go, you know, go and a mother on the young one. Then back to the question, okay? Obulu nu na echemu, obunu na agoromo. Ibu nu ga mebo na akpọba m na food. Ngi nwa akpọba m, unu ga akpọkasịba m arụ. Mgbe let me now shock you. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị na-enwe problem n'ụwa. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị na-ayọ ọya. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị ebido ya arụ ya sibe arụ ike. Mgbe ndị otu gị bido wee kpọwa gị ka ị lọbala ajọ nlọ. Mgbe ndị otu gị bido kpọwa gị ka ị na-afọ nwa gị n'ụgbọ. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị na-afọ nwa gị na midst of ndị nwụrụ anwụ. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị na-afọ nwa gị ebe ị na-adres na-akwado ọfụma na-akwado maka ọnwụ. Mgbe ndị otu gị na-akpọ gị ka ị na-afọ akpati ozu. Ọnya bụ mgbe ndị otu gị kpọbara gị. Ị nọzi na-afọ mpa gị nwụrụ anwụ, na-afọ mpa gị nwụrụ anwụ, na-afọ ndị otu gị nwụrụ anwụ. Ị nọkọta nwụrụ anwụ na-esi nri na-ebupụtakwu n'eli. Ị ma na ndị otu gị akpọbago gị. Ịlọbago ajọ nlọ, ibidogo webe feelings ọnwụ. Ị nọzi otu uche gị na-asị gị nwụhwana. Kedu ị ga-eme? What will you do? Ma ebido receive call anyị. Anyị niile bido wee kpọba gị. Kedu ị ga-eme? You cannot see them, but they are seeing you. They can be where you are, calling you. So this is not a matter of offing my phone, switching off your phone. Idi weli ike ime bụ na ị ga-ejeje boko aja. Ị ejeje gote ihe ị ga-eji wee chụọ aja. I wee jebe na moto abụ ebe abụba nọ. Wee batali wee sịba na ị na-anụkwa ndị okuva na-akpọ gị. Babiko va na chichimaka va na-ata. Ka ndị chọọ plantain va na-ata. Ka ndị chọọ mineral ya na mineral ka ọ na-anụ. Ka ndị chọọ suya na suya na-atakwa. Biko nụchalụnụ m na m emesibi ibe mbịa na ọ ga-abụkwulu m obele ka m metọpụ. Egwu bụ na mma bata ebe 2 mgbe ebe 2 elugo abụzi anụ m ka m bata ebe 4. You can actually change it like that. Whether you like it or not, they will call you. Oh, what in time okay, man, that your friend, that your closest friend. Okay, girl, you could lay about that before. Oh, we're gonna quit 11 or Babagi. Oh, we're gonna quit 11 or Babagi. Oh, Babagi on week. Oh, walk a girl. Oh, Babagi is a biacon on Naba. On ya goes in the egg and a natural Indian regularly. No. Jacho Polovaja. Let me now tell you. Obadu na adeba se kadem body ma iji wa cholundi aja. Kadem bui was iji wa na cholundi aja. Let me now tell you. Ogbanje were great. Ogbanje were rank. Ogbanje ni ne were rank. Ndi katalo ndi bu nnukwu rank eba. Obani me ba da apu apu n'ugbo. Obadu ba abios bu ba na chiya. So that nobody will take their seat. We have seat by seat in the boat. When you decided to last more longer, they will evacuate you from your seat. Somebody will take over. Because you cannot be leading the team and you will be in this very planet. They will overthrow you. And high rank Ogbanje does not last in this very planet. Kedeba na baba, baba ndi amaloke mma. Ndi maloke mma. Onwelo so many subjects. Only so many people. Only so many people like here. Only so many people cholo ka sit here remain here. And then I know when we go a threat to her seat, to his seat. We don't worry. Abobia. Nyana chiebe. Nyame na bana yo koya. Nyame na so bu na edu bi isi. Nyame na bana kacha se mon. Pa na mon rinna. Ndị otu gị ya bụrụ sọ na nlọ ka na abịakwute gị. Ndị otu gị ya abịakwute gị ka ị nọ otu a. Ị nọ ka otu nwa ndị otu gị wee bịakwasị gị. O nwere ụdị ikuku ya bụ okuse gị otu anụnwa. Iwe webe gị. Asị na onye a wee moon swing. Moon swing anụnwa bụ ndị otu gị bịakwasị gị.
musu wenge na-abịa na dị mmiri, musu wenge na-abịa na ndị otu. Somebody nke na ya ga na-amụ amụ na-akpa nkata at some seconds o change ya. Ọ chọzi ịnụ onu onye ọbụla. Ọ chọzi ịnụ voice. Hierarchy Ogbanje na-amụ oke mma. Fana dị more handsome. Fana dị very very handsome. Fana dị very very beautiful. Iweta arụba ona muke. Father was sport na arụba.